Ụmụ Igbo, anyị ekenekwa unu ọzọ n'ụbọchị nke taata. Anyị na-asị ka ọmaka meela anyị, nke onye chiri ya zelu. N'inu na okwu nke anyị ji bịa n'ụbọchị taata, ndị Igbo na-asị na aka nri kwọọ aka ekpe, aka ekpe akwọọ aka nri. Nke a pụtara na mmekọrịta dị mma, na ọ na-ewetakwa ọganiru. Igbo na-asị onye ji akwụ nye nwanchi, maka na nwanchi anaghị arị elu. Nke a pụtara na ọ bụrụ na o nwee onye ị ka mma ị ga-enyere aka n'ihe dị gị n'aka maka ọganiru ya, biko mee nke a, n'ihi na ọ mmekọrịta ka ọganiru ji abata n'obodo. Igbo na-ekwukwe sị na onye gburu anụ ehi ghara inye ụmụnna ya, a na-ajụ kedụzi ndị ga-akpọ ya ogbu ehi. Ya bụ, anyị ga na-eme ihe ka anyị nwee ike na-akpọlite ndị nọ anyị n'akụkụ, na-enyere mmadụ ibe anyị aka.